omenu kobu nwoke ahụ rere ohu rere ohu omenu kobu nwoke ahụ rere ohu onye ndị Izọgụ bụ nwoke ahụ rere ohu onye obi n'ikpa bụ nwoke ahụ rere ohu omenu kobu nwoke ahụ rere ohu rere ohu omenụkọ oteela aka ọ na-efe m nọ n'ụlọ m na-agbara m odibo ugbu a echere m otu ozuole nwoke na-eto oruola ogo inwe ezinụlọ nke ya ya mere m jiri zie ikwu na ibe ya ka ha bịa taa ya nọgide anyị ka anyị rie ṅụọ ụlọ hụ ka anyị ga-esi duo ya n'ụlọ
ọzọ
ka m na-eche n'ịbata ka ịkụziere etu anyị esi mene ya nụ. Dọkwa mma dị mma ọ bụrụ nọọsụ na ahịa ka ọ ya azụ mana ọ dịsa ọkụ mfe mere otu oge emerọkwa ọbụ nwanne m nwoke maka na onye nwere ezigbo mgbalị a na-eje nnọọ maka na mụ na adọka ama na ngwa anọghị ekwe nna anyị ọkwa ya ma esonye jenu. mba ọ mụ na obi ọha ya esoje omenụka were anya hụ onye na mma bịa igwe okwu. Ọ dị mma.
anụ ọhịa jewe n'ukwu osisi mana ọkọ ha mmadụ ojekwuru mmadụ ọkọ ya ọ ka nwa nwoke Obiọha wee nwata ife niile o nwere ike omene nke a mekwa nke ọzọ mana omere nke aka nwere ike ịkwụtado oruzie kịta ọsọ n'ahịa ka nya ya azụ wee nechaa anya ya rute na-enwe mmadụ maka na onye nwere omenọkọ bụ mmadụ ka o nwere wee sị na ọdụmma na mma akpọ ya bịa ya ka njikwana kpọrọ ya bịa kịta odokwana m anya na ihe ha atụ nnanị maazị nnọọ okwu amaka agha m dịkwa na m ahịa agha ahụ na m ọkwa m nnukwu ọrụ nnukwu ọrụ maka na m ihe anyị na-ebido na ndị izu ọgụ buru ahịa gafee ụmụ n'ụlọ na ezi nnachi ebe ahụ chọọ ịkwụ na bende gafee nze akọlị na ebe ahụ chukwu ọ ka anyị na-eje ka anyị na-azụ ka anyị na-ere ọnwa nwekere ihe okwu ka anyị na-eje niile a ọnwụ na Obiọha asị na ha na-eje nnu eri anyị na-eri nwa anyị na-aṅụ nsogbu adịghị a na-eje ya ma nna anyị ejenigwe nwanne m nwoke echekwana na ọ ya eme nwunye bịa dị Obiọha butere m ihe anyị ji wee onye isi ka aja na ọgụ eze a na-agba n'aka ahụ nwata eze nwoke ama nke isi akụ ị na-akụ biko nche ọnụ m iko ka anyị wee tinye mkpụrụ isi mmadụ chọọ ọnụ m iko ka anyị wee tinye mkpụrụ isi
na bụrụ ndị mesere gawazie gawa onweghị mmadụ na-aga ahụ mgbe nke biko kpata nwata ọkagị nna gị onye agha niile n'ime ọhịa ọ bịara naracha m ji nọ na nna enweghị nsogbu agwa igwe ofe na anyị gawakwa ọrụ na anyị buru mpanaka anyị na-edagbu emume olu agawa ọrụ ahịa ebe ahụ anyị na-aga n'ụlọ agawa ahịa anyị buru mpanaka nna anyị kwado okwu onye ara na-abatakwa uru
ndị nkịtị ịhọpụla ya ọnwụ nwa mere ya asị gị mechie ọnụ ọ dị gị na adị na-eme ya n'aka ya maazị ọdụ ọ dị ka ozi maazị Emeka ihe ekele maazị Emeka onye na-eri ihe ya eto na-eto na-enwe afọ ọnọkwụ ya ajụjụtara na gaa na oche ụlọ nna ahụrịta ụlọ biko jee kpọrọ m na ụmụaka kwanụ no quick go there. I don't know how to. Awesome. Hey, I think I'm now. I'm not the more you ordered. But I don't see every of the bottle. Oh, yeah. Emara ka elefu one game from ịhụ ọgwa na ekele tọrọ ka ụsa n'ọchị omenụkọ ụlọ ekele tọrọ anya nna anya n'ime ya nna ime ya ha uri akụ m omenụkọ na-awọ ọchị na-awụ ka anyị ga-eso ma eso ma ngwa o teela anyị hụ nna anyị nọ n'ọdụ ọdụ obodo ya ozoro ọcha ngwa n'ụwa ya ihe anyị nọ n'ime ya nwere ibu mmiri nri azụ mmiri atana ma azanwụ na ihe anyị na-achọrọ ihe ọma anyị eme ka a chọọ ka anyị eme ahụhụ anyị emere ka anyị ya bụrụ nwoke mma dịrị nwaanyị mma ọ dụrụ ndị ire m mma dịkwara m mma ọ dụrụ m mma ndị onye na-achọ ya hụ ya ịchọ ihe ọma anyị kpawa anyị ere onye zụ na-atọ na ya dịrị ya na mma ihe na ọdị nwanne anyị na-atụ ụzọ a gara echila ya na-atụ ilokori toyo ji abụ okpuru ndị ụkpanya na chima ha maka ahụ ya kpọrọ ibe ha na ime n'ọdị ibe n'ọdị nwanne m ịta nkata ndụ ndị nna omenụkọ igwe egbe ọrụkọ egwugwu omenụkọ akụ onye isi ya na-awa ọdụm ọ na-abalị ka m rutere ahịa kwanụke ka ahịa dị a na-aṅụkwa gịnị ka ndị enyi nwoke si na ndị ji anyị ka zuru n'ụzọ ndị siza agwalị na bende na asụsụ bende na afa eziokwu ọ bụrụ otu abende dị ọwụta ọ dị na afọ ole na ole gara aga anyị niile ka ama nga anyị garuo n'ahịa ọ dị chinchin ndị mmadụ si n'ugwu si na mmadụ ibe na-eme ihe dị agwa aka abụọ ndị bekee dị egwu unu na nwa dị onye gwara ịta ịzụ ahịa anyị na ọnwụ n'ihe iji onye ahịa ibuga enyi nwoke mmiri ama na-enyi n'ime aghọta m ihe na-ebe
isi ese ọ dịghị ebe ejiri dozibe anya ya gwa m wepụta ụlọ nye ma okwu ka ọ dị nke abụghị onye akọrọ ihe nwoke na-ahụ ebuka isi achụọ mmiri ama na-enyi n'imi ịjọkwa nke na-aghọtaghị ọ bụ na ọ nweghị ihe anyị ibu ka o nwere isi ese adịghị ebe echiri ya ị makwa na mụ hụrụ omenụka igwe egbe ogbu onye isi a ihe niile ndị hụrụ mmadụ n'elu ụwa efu eme taa furu efu esi mbe m n'ebiri ịta mụ na ndị ahịa mgbe ebinye njem mkpụrụ abalị abụọ mgbe a na-apụta n'ụmụ ọgụ anyị were ahụ ụra ụtụtụ echi ezi mmiri wee zoo ka anyị na-erute n'ogwe adị na ugwu ịmaghị igwe dị nnachi n'igwu ịmakwa ihe niile m ji wee ọrụ mmadụ wee fuwe na mmiri ogwe gbaziri agbazi ụna ka ihe n'ime omenụkọ mmadụ kwuru onwe ndị mmiri kwuru ndị mmiri riri asị na-ewepụ enyemaka ọbasi dị n'elu omeghị onye pụrụ uru kama na ihe niile ji ruo mmadụ wee rikatazie n'eku wee na-erizi n'ala mezighị ihe mmadụ etinye obodo a ewepụ anwụrụ ahụ kpọrọ mezighị ihe nji enwe mmadụ anyị ga-eleba anya na nke ahụ ebe iji nwa ahịa a ga-ahụ anya were kwadote ọzọ ebe mmiri a mechara ihe niile were ibu omenụkọ kpara hapụ omenụkọ gị kpatakwa ibu ọzọ kpata akụ ọzọ weta ego ọzọ ebe isi iji nwa ahịa a ga-ahụ anya ebe alegharị anya na wepụta ahịa ga-eji bidokwa ọzọ mmadụ anọ n'ime bidokwa na ndụ n'isi mmadụ eme anya ele ma anyị gaje hụ anya ọzọ na-ege m kọwa echere m gị n'ụzọ cheghị m ụzọ ya karị onye iji chọọ ọrụ ma wee mbidokwa omenụkọ ị ga-agwa n'ihe m ga-agbagharị adịghị ama ebe isi na ha dị anọ ga-egwanụ m sị gbagharịa ọsọ weta ihe dị otu a nsogbu adịghị mbọsị ntaga achọ na owere ọrụ na ka m cheghị n'ukwu osisi ya dị n'akụkụ egwe mgbede echi ka mmerụ anya ma nwere ike isi kwuru ome nke ndị na-esi agwazi nze ya ejisie nkịta ọpụ isi nkere nwafọ bụ nwoke ahụ rere ohu omenụkọ bụ nwoke ahụ rere ohu